Is it that you couldn't get my number? That you had to go whitewash my name and photograph on the social media? Was that the best place? Did you get my number on the social media? I was so upset with him. As you speak, I've initiated a police case. I called my friend who is the director in DSS. All right, I've sent his number and his name to him because this is a cyber crime. It's a cyber offense. It has to stop. It has to stop. If you want cheap popularity, go get it somewhere else. Go get it somewhere else. It cost me a whole lot to come this far in my life. It cost me a whole lot. I will not have an idiot rubbish me just like that for cheap popularity because you want to attract traffic to your page. Ranting, they were still talking rubbish. To what end? Why would you do that to your fellow human being? For what? What have I done? The other time it was that I'm dead. What am I alive? Now it's like I'm stroked. Oh, I said this, I said that. Who did I grant the interview to? Where did I say that? Do I have 3 sons? What nonsense is this? If you heard whatever, why don't you call? Why don't you reach out and confirm whatever before you go public? Must you do this just to attract? Okay, fine. He has succeeded in smearing my name all over the world. I guess he's satisfied. He's cool with it. I guess he's cool with it. He's cool with it. It is most unfortunate, I must say. I left here. First of all, I have to call my children because I don't know if they've heard it. Fortunately, it was just my little daughter that just heard about it, and she said she left me a message on WhatsApp. It is most unfortunate. Why would people do this to me? Why? What have I done? What have I done? What nonsense! Sir. It's okay. It pains. Sorry, sir. It's okay. It pains. We know that, but Destiny, put her in a small screen, please. Ndị be anyị ụmụnne m ndewonu. Unu fụ na ụbọchị one na one gara aga ka ọ na-efegharị n'efere mba ụwa. Ahụ adịghị clems nwanne anyị nwoke na-emekwa n'ihe eje na ahụ adịghị ya clems Ohamanze na ọ na-anwụzi anwụ na o nwere mkpọnwụ ahụ nke ndị oyibo na-akpọkwanụ stroke na ọ dị agazi ije na ụmụ ya niile agbaghapụgie ndị nwoke na ọsọ nke nwaanyị na-enyeziri ya aka ndị mmadụ gbata ọsọ enyemaka ịfụrụ ya ozugbo okwuruora na furu ihe a na efere mba ụwa o wee bịa wee sị mba na ama hapụkwa nwanne anyị nwoke aka ọ nwụọ ka ama ka a ga-esinyere ya aka ọpụta n'efere mba ụwa kwubie na-akpọkwanụ ndị be anyị ọ na-akpọwa na-eso atụ ego eji enyere ndị mmadụ aka mgbe clems Ohamanze fụziri na okwuruora apụtago n'efere mba ụwa kwube na ahụ adịghị ya ka amarụ ka a ga-esi wee nyere ya aka clems a wee pụta onye nwapụ ihe a unu fụrụ ọpụta na-aba si na ọ gwara okwuruora na ahụ adịghị ya na ọ bụgodu na okwuruora na ahụ adịghị ọ chọwanye akara ekwentị ya kpọgodie n'akara ekwentị kpọọ ya si ya nekwa n'ihe anyị nụ maka gị nwanne anyị nwoke ihe anyị nụ maka gị eziokwu nekwa ihe anyị na-achọ ime anyị nwabụ ndị Igbo na anyị chọọ ịkpọkọta ndị Igbo anyị ka ama ka a ga-esi tụọ ego wee nyere gị aka ka edere anyị ndụ na okwuruora emeghie na ihe okwuruora mee ka ọ nụzi ọ fụrụ n'akara ekwentị na ọ ma ihe na-agaba na efere mba ụwa kama ọ ga-akpọgodi ojegodije kwubezie ya na ọ gwara ya na ọ chọrọ enyemaka ya na-abazi efere ya amanụ mma ga-ata okwuruora ụta eziokwu
eziokwu na ihe a bụkwa na ihe ọ ya eme, I think na anyị ga-atachi ụta maka ife ụdị ihe a ihe ị ga-eme bụ ikaba ahụ ịchọta akara ekwentị onye a kpọọ ya na akara ekwentị a sị ya nna anyị ukwu nekwana ihe anyị chọrọ ime maka gị, anyị nụrụ ihe a eziokwu ka asị na anyị chọrọ ka anyị mara ma eziokwu ma ị chọkwara enyemaka ndị Igbo ka anyị maa ka anyị ga-esi chụọ ego wee nyere gị aka. Mana ihe na-ewe iwe bụ na ọ sị na Okwuruora be anyị ajụghị ya ihe a, ọjọọsụ bụrụ ihe dị tin bupụ ya n'efere mba ụwa, ọ na-agagharị n'efere mba ụwa niile na ahụ adịghị ya Clems Ohamanze na ụmụ ya agbahapụ ya, onweghị onye na-enyere ya aka, onweghị onye nọọ ihe wutere ya na oji unu ji wee fịọpụta na-ekwu ihe a na-ebe akwa n'efere mba ụwa. Okwuruora nwanne anyị nwoke, anyị ma na ihe ị na-eme dị mma, biko mma ha asị na ị mere ihe ọjọọ mana ụbọchị ọzọ ịfụ na ahụ adịghị onye ọbụla bụ onye be anyị, biko kaba ahụ nweta ekwentị ya ka ị kpọọ ya jụọ ya ma ọ chọkwara enyemaka ka ọ na ọ chọghọ. Ifugo ama m o nwekwa ndị nwechara ego sef ya achọkwa enyemaka, mana kaba ahụ kpọọ ma ndị nwere ego ma ndị enweghị ego, ifuru ya kaba ahụ kpọọ onye a na ekwentị si ya nekwa ọ sịghị ngwa gaba n'ihu ị gaba n'ihu, ọ sịkwanụ mba ị hapịa. Ifugo n'ihe Clems mee na ọ sị gịnị na ịkara ekpe, ọ bụrụkwa na ọ chọghị enyemaka na ọ na-akara ekpe ya na akara ekwentị, marụgodu ma eziokwu ihe na-efegharị n'efere mba ụwa ka asị. Biko nụ ndị be anyị, Okwuruora apụtago kwukwa n'ihe o kwuru ebe a na-ayọ nna anyị ukwu bụkwanụ Clems Ohamanze biko ka ọ gbaghara ya na omego ihe ọjọọ na-akpọghị ya n'akara ekwentị ya, biko ya gbagharazie. Biko ka m hapụ n'ebe a ka anyị ga ihe Okwuruora kwuru ebe. Okwuruora biko jisi ike n'ihe ị na-arụ na ndị Igbo mere gịnị na-ekene gị, ndewo ka anyị gee ya. Afọ gị n'anya nke a ma echi ma ọ na-aga ọ dịka 100 million naira. Ama m na ụmụ Igbo fụ gị n'anya can donate over 200 million naira for you. Ebe a tụtara obere nwa nwe kidney problem close to 100 million naira. Ọ ife a ka m chọrọ ime, enwere oge m ji pụta vidio m mee yesterday. Ihe meme delete that video bụ ka ịfụkwa the video fụ na enwere ajọ okwu nkwu. Enwe ndị selichara m vidio ebe ị na-aba mba na ị ga-esu ụmụ na ị ga-atrak m na ị ga-atụ m nga. Saa ekwuro m ajọ okwu maka gị. That is the essence of that video made yesterday. Ịma na ọ bụ na delete the video dịka onwe ihe ọjọọ nkwu de. Asị m biko enwe onye ma nna anyị Clem Ohamanze na achọrọ m phone number ya ka m kpọọ ya ka mma na ọ ga-need public support because afụgodo m ka o yi ihe n'ọnụ. The truth bụ na ife onye arụ adịrọ ị ga-ama mụ nwa na onwe m ị na-eme anya ọfụma na I might be working and all that na-agbagharị but ị na-eme anya adịrọ m medically certified, adịrọ m okay, arụ agbasịrọ m ike, enwe one or two na-edisturb m. Ihe m mere onye abụ biko onwe onye mma ka m mesi wee reach Clem Ohamanze. And the essence of that video bụ ka people mad that na I need ime gị ife. Emeri Oke Jakota kwunu oge emere nke Oke Jakota, emere Luke Ezeji onye nke goro aga ma agara Chimozi, emeri ya ka onye ọzọ Sister Mercy, emeri ya Chika Ọkpara. Unu help go a lot of people echefu unu meri ya Samokwara Aji ndị anyị Clem Ohamanze ma ndị na ya nso gwana ya biko na Emin Romham afọ m ya n'anya, onye na-agbatalụ mmadụ bụ onye fụrụ ya n'anya. Ọ bụ na m afọ gị n'anya mfụ gị ngafe, enwere onye ngwara ya nye m ego n'afa gị, enwere onye ngwara ya nye m ego n'isi gị. I never told anybody to give me money. Onye ọbụla mana mmadụ eme NGO biko I beg you sir, ọ bụ na onwe okwu nkwuru like ọgbaghara but ife nji eme video bụ ka nkọwa alụ gị nọ aka ka m bịa inye. He clearly misunderstood everything. Somebody jee na TikTok gwa ya na onwe onye ji afọ ya na ego na Facebook na ele m nwa bụ Okwuruora asị m na m ga-agba flight jee Abuja na m mee donate at least 500,000 naira. Mụnwa bụ ihe chọrọ ibu ụzọ bido donation at least 500,000 naira. Clem Ohamanze bụ man m fụ n'anya too much. Film ya bụ my favorite movie bụ nke o ji ṅụghara nwaanyị Asaba. Some of us agwọrọ ọgwụ ego taa because of film Clem Ohamanze mee maka ọ na-eme ọjọọ gwọsi ọgwụ ego. In the end oge a ga-abịazi iwere ya ọyọba biko ọgbaba ọsọ. This is to tell you that na enwere again dị n'ime ife ọjọọ. He clearly misunderstood. Onwe voice note sendere m ụnyaa ọ dịrọ mma ige. In fact emecha mkpọ ya na phone n'abalị for more than 5 minutes ọ na-aba na-azị ya yes sir nsi ya sir please can I say something for nchọ ikwe kwọsị m shut up. Ọ na-aba mana ama m nọọ ife agwara ya ka ọ na-arịọ ya ọtụtụ. Afụnụbeghị m onye mmadụ chọrọ inyere aka ọkwa ifuru ata eze n'ugbo. Ị mara in fact mmadụ na-abịa ịfụ gọvanọ nye gọvanọ gift. I love to give more than I want to receive.
mmadụ na-ejebe ata eze n'ugbo ṅụrụ ewu. Ọ bụ na ewu niile dị n'Afrịka na-ekpokọta ya ọnụ, ata eze n'ugbo ya egonwu ya, mana people na-enyekwu ya gift. Mmadụ nwere ike chi ije bepet edochie goru watch asụ ya ọgaragide nne anyị ịdala ya n'ala. Ife m chọrọ ime bụ mmitie Clem Ohamanze ndala ya n'ala si ya nna anyị ka ike ime nwere aka nọmba ya postuo ama m ife unu ga-emenwu. Unu emego ife a for more than 7 years. Clem Ohamanze deserve our love. Ọ bụgodị na ọ chọrọ public help, I force ya, I tụọrọ ya 200 million naira ka ọ dịara anyị ndụ. Ọ ife m chọrọ ime. Enwere onye ngwa nye m ego, onwe akaụntụ nọmba m sịrị unu tinye ego. Ọkwa ife nsi ike, how do we reach him? Because amara m ya, I have never set my eyes on him before. Amara m na film ka na afia na TV, and otego merebe film. Picture ya niile na afọ n'internet bụ picture ebe arụ adịrị ya, and ọ na-ewute m. Ọ ka m ji wee share that post. Ọ bụrụ m nwa the article, ajọsụ mfe ya. Ọ bụrụ m nwa made the design, ajọsụ mfe ya. Biko nna anyị ukwu, enwe ife m kwuru na-adịrọ mma. In the name of God, gbagharụ m. Anụ m ka ị na-ekwu na onwe ndị na-ekwu na ịnọrọzi before ihe about video. Ọ bụrụ m nwa kwuo, I can never say such a thing. Ihe m na-eme bụ ka ọ dị mma, gbagharụ m. Let's assume, in fact, let me admit na ihe m kwuru adịrọ mma. Biko gbagharụ m, o mmadụ ekwu ya ọzọ. Biko, God bless you, sir. Biko, the comment section adịghị load. I wish na ọ na-load. Biko, I beg you now, gbagharụ m. Nke ọbụla m kwuru m ekwute, gbagharụ m, o please. Biko onye ọbụla n'ebe ọ bụ na ị nwere ama m page ya na Facebook, ọ bụ na ị nwere page Clem Ohamanze ma ọ na ịmụ ya, biko akpọ m ya last night, o were m babachisie m ntị na-aza yes sir, I'm trying to calm him down, you know. Ọ na-ewe iwe, ọ bụrụ m nwa ka ọ na-ewesi iwe, ọ dị ka enweghị a lot of people ji afịa na ọ nọrọzi na o nwee ihe meri ya ịmaga ebe mmadụ si na ịnwụga ebe ịdị ndụ. So and ọ nọ na live session na TikTok. Even ejem na TikTok, amara m use TikTok. And see, ewa mepere m TikTok account. Amara m how to use it. Yemma na type m Clem Ohamanze mana from me venture. E wata go all baalụ m mba for 5 minutes. Na say sorry sir. Nsi na ya baalụ m o. I was begging him. I was trying to buy 1 minute. Ka m wee kọwara ya na ife na-eme bụ ka ọ dị mma. Ọ a legend ka ọ bụ. O nwee egwu ọzọ mere nwa Nsubego. Ọ sị na ndị Igbo adịghị echekwa ihe ha nwere echekwa. And na mba ọbụla adịghị echekwa ihe ha nwere echekwa na-ata afụfụ. Clem Ohamanze bụ asset ndị Igbo.